Ugumba. Pureblos Igwe Jenga.
ma ifeanyị na-ayọ gị biko ka ịkwụwakpo onye karịrị Emeka Mmadụka na ngwuru a ifeanyị na-ayọ gị ka ịkasie nwanne anyị nwaanyị obi ọ Chineke ka anyị niile ka ụlọ ife ome abụrụ ife ọjọọ o ife mere nna anyị famere ndị dị iche iche mere ya ma ife anyị na-ayọ gị bụ ka ị weta udo weta ọganihu n'ebe ụmụ ya niile dị weta mbuli elu n'ebe ụmụ ya niile nọ ife ga-alụfa nke ọma ka fa bụrụ ndị agọzi agọzi tikpọ ọlụfa arụsị tikpọ ọlụfọ ife ọjọọ ọbụla ya emegidefa Another is a church. Nige wepụ ya n'etiti anyị. Anyị agbatakata iguzo n'iru obi ya wee gwa gị okwu. N'ọrụ gị nwanyị ụmụda bụ onye amụma nwanyị isi n'aka wee mee ka ọ mara gị. Kasie ya obi. Kasie ya obi. Mee ka obi sie ya ike. Ihe emebighị. Naanị gị bụ chi. Ihe isi ga-adị ga-adị isi na ọmadụ ebe a gbakọta taa ọ fụrụ na ọbụsụ ya bụ ibu a ekere eke nyere ya aka kasie ibu onye eze nnọọ onye ikpeazụ mụ na ya nọ daadị ihe mara ibe m a sị ndị nọ ụwa m ụwa asaa ọ bụ ya na ahụ ebe ọ bụla ị na-anụkọ na nwaanyị ọnwa dị oge anyị mana mbọsị ya mechara ọ bụ ya na ahụ daadị onye nsọ daadị ije n'udo onye ọbụla ga-eru ebe a nye anyị ikpeazụ na ahụ daadị a sị na azụ gị ga-amakụrụ iru gị daadị ihe agụ ya niile ezinụlọ ga-aya ihe agụ ya niile ezinụlọ ezinụlọ ga-aka isi karịa gị ebe Chineke mere gbagide ọsọ ruo taa otu a ka ọ ga-ekwu anyị gbagide ruo n'ịbasi daadị emejọlụ m gị ọnụ ebe si mejọ gị o nwere ọnụ akwa nsogide gị ruo akwa mụ na gị na-abụ mana o nwere ibe ịgba ahụ amara ọmụ ọ nwere ndị na-eje onye nwe nọnyere gị chetakwa ezinụlọ gị mma mbụkwa bụ na ezinụlọ letakwa mishọn gị onye nwe nna m jee nke ọma di m jee nke ọma onye ose jee nke ọma di ibe ọnụ jee nke ọma ọdọgọ di ibe ọnụ jee nke ọma ka nna na ndụkwa n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. May your gentle soul rest in peace in Jesus' name. Amen. Encore, monsieur.
Thank you.